Anyị akpọkuo Chukwu, Chukwu kere ụwa, Eke kere ụwa, ọma ama amasị amasị, onye ike niile dị n'aka ya, eze a na-ekpechala ọgwụ. Anyị amaghị nzu n'ụtụtụ a maka na chi ụtụtụ efogo na ọ na-abụkwa na agụghee ụzọ, agụghee ọnụ. Akpọkuo m chi m, oke chi m, wee sị na chi ụtụtụ efolugokwa, na ife ọma ga-emekwalụ n'anyị. M wee sị na m akpọkuo ndị mmiri bụ ndị ete obi. Akpọkuo m ndị otu m, ndị isi dada, ndị ejima, ndị isi ego, ndị isi ego, akpọkuo m ụnụ. Asị m ụnụ bịakwanụ na chi ụtụtụ efolugo. Maka na aka malụ nzu anyị amazikwa unyi ọzọ. Maka na nzu bụ ife ọma, na nzu bụ ife obi ịdị ọcha. Asị m ka anyị niile maa nzu n'otu n'otu maka na aka malụ nzu matara ife ọma. M wee sị na ife ọma ga-emela anyị n'ahọ a. Ife ọma ga na-emela anyị n'ahọ a nwa abalị. Asị m n'ebe nwoke na-azụ afịa, n'ebe nwaanyị na-azụ afịa, na ọ kpọwala afịa ya ele afịa ya, leta ya nke ọma. Maka na ife mmadụ ji eje afịa bụrụ sọsọ ka o leta isi ego ya. Mmadụ na-eje afịa o leta isi ego ya ka o lotakwa uru n'isi ego ya. M wee sị n'isi nwoke na-ene m anya, n'isi nwaanyị na-ene m anya, na ka ị kpọwara ya bụ afịa gị na ị ga-eleta isi ego gị ma letakwa uru n'isi ego gị. Asị m gị nwa bụ onye na-alụ ọrụ na ị ga-alụtakwanụ ọfụma. Asị m anyị kpọwa n'ọnụ ọkụkọ ka anyị lee n'ọnụ ewu. Anyị kpọwa n'ọnụ ewu ka anyị lee n'ọnụ efi. Ọ bụrụkwanụ na anyị kpọwa n'ọnụ efi ka anyị lee n'ọnụ enyi. Maka na isi nwa eze ada atọ na mba. Na isi anyị ama ntọnatakwa na mba maka ụmụnne anyị ndị nọ n'ụzọ ije na ụnụ ga-ana maka na ọ bịara ije nwụna. Gị bụ onye nọ n'ụzọ ije, ijere ịkụta ife ọnụ ga-eri, ijere ịkụta ife afọ ga-eri wee dụ ndụ. Maka na onye nọ n'ụlọ nọrọ onye nọ n'ọfịa, onye nọ n'ọfịa nọkwara na onye nọ n'ụlọ. M were na-asị na onye ọbụla nọ n'ezi achọ ife ọnụ ga-eri, na ị ga-ejecha zụọ nya bụ afịa ma jekwudo ndị ị hapụrụ n'ụlọ ama nnụ akụkọ ọjọọ n'isi gị. Asị m na ife ọma ga-emelu gị Nwachukwu. Nwa aja ala Igbo, mmeghe ụzọ ga-abụ nke gị n'aha ọfụ a abalụ. Asị m n'ahọ anụnwa anyị batara na mbuli elu ga-abụ nke gị. Na aka aja aja gị ga-ebutekwaranụ gị ọnụ mmanụ mmanụ. Ndị mgbachi ụzọ, ndị sị na ha aghọgo mgbọrọgwụ gbachiri ezi na ha ama mfụkwa gị. Asị m na ị ga-abụ eje ana. Ị ga-eje ma naa n'udo. Ụkwụ gị ga-azọta ngọzi. Asị m ebe ọbụla ị batara na nwoke ga-afụ gị n'anya, nwaanyị afụ gị n'anya, mmụọ afụ gị n'anya, mmadụ afụ gị n'anya. Ị ga na-eje obodo na-anara obodo. Ọ bịara egbu gị egbuo onwe ya. Onye sị na ọ gị nwa ka o ketelu n'ụwa, asị m aja ala Igbo gwakwa ajụ bo ya ibu. Aja ala Igbo buo ya ibu na ọma mbuchanwu. Ọ ga-anọ ebe ọ na-ebu ibu aja ala Igbo buru ya. I mechaa ife ị bịara n'ụwa gị na maka na ọ ma nnweta onwe ya. Asị m na ngọzi ga-adịrị gị, gị nwa bụ onye chọrọ udo, gị nwa bụ onye chọrọ ịfụnanya, gị nwa bụ onye chọrọ mbuli elu, gị nwa bụ onye chọrọ ọdịmma mmadụ ibe gị. Asị m na mbuli elu ga-adịrị gị. Agamnihu ga-abụ nke gị. Ya bụ ife na-echu gị ụra abalị, asị m na chi gị ga-akwọcha aka, kwọọ aka, i soro ọgaranya wee rie nri. Asị m na ife ọma ga-emelu gị. Ọmaka ga-emelu gị nwa aja ala Igbo. Mbuli elu ga-abụ nke gị. Ọkọ gị ọnụ ụwa ga-emecha soro gị ṅụrịa ọṅụ. Ife ahụ na-echu gị ụra ga-emecha bụrụ mkpa egboro egbo ka ọ ga-esi mee ị ya ha ama. Tụsara m ozi Ada ndị gboo bụ afa m nyere m aka tụsa ozi a pịnye aka n'akara ịfụnanya zọnye ụkwụ na ngalaba okwu ọ kacha zọnye ụkwụ na ngalaba okwu maka na o nwere ike ọ bụrụkwa ibu ka onye ọzọ ga-afụ ọ baalụ ya uru ka emesịa.